Ihe mmụta anyị nke abụọ ga-esi na Galatians isi 3 malite na amaokwu nke ohu 3 na isi 4 malite na amaokwu nke 4. Our second reading is taken from the book of Galatians, chapter 3, starting from verse 23, and chapter 4, starting from verse 4. Now, before faith came, we were imprisoned and guarded under the law until faith would be revealed. Therefore, the law was our disciplinarian until Christ came, so that we might be justified by faith. But now that faith has come, we are no longer subject to a disciplinarian. But when the fullness of time had come, God sent his Son, born of a woman, born under the law, in order to redeem those who were under the law, so that we might receive redemption. So we receive adoption as children. And because we were children, God had sent the Spirit of his Son into our hearts, crying, Abba, Father. So you were no longer a slave, but a child. And if a child, then also an heir through God. Chapter 4. When the fullness of time had come, God sent his Son, born of a The word of the Lord. Ugbu a anyị ga-akwado onwe anyị maka ịnụ ozi ọma dị n'Okwuchukwu site n'ịbụ abụ 24, hymn number 24.
Let us pray. We give you glory, Lord, as we honor you. We give you glory, Lord, as we honor you. You are wonderful. You are worthy, O Lord. You are wonderful. You are worthy, O Lord. We give you glory, Lord, as we honor you. We give you glory, Lord, as we honor you. You are wonderful. You are worthy, O Lord. You are wonderful. You are worthy, O Lord. Chineke bere, anyị bụ ụmụ gị na-aṅụrị ọṅụ n'ihi dịrị anyị mma. Wenye anyị ọṅụ pụrụ iche na mgbe dị ka mgbe a. Na mgbe anyị ka nọ n'ebe dị anya izutere anyị n'ụzọ kpọlata anyị site n'inye anyị ọkpara gị hụrụ n'anya Jizọs Kraịst. Onye a na-aṅụrị ọṅụ na-eme ncheta ọmụmụ ya n'oge dị ka oge ndị a. Mmụọ nsọ Chineke, anyị na-arịọ ka ikwu n'asụsụ nke anyị ga-aghọta. Onye-nwe anyị kwube n'ihi na anyị bụ ụmụ gị na-aṅa ntị. Okwu gị na-eweta ntụ na-abụ, okwu gị na-eweta ọṅụ, okwu gị na-eweghachite olileanya, okwu gị na-eweta nriju afọ. Onye-nwe anyị na-asị n'oge dị ka oge a mezuo okwu gị na ndụ anyị n'otu n'otu. Ka n'ikpeazụ otuto wee dịrị gị site n'aha Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Praise the Lord. Hallelujah. Amen. Merry Christmas to you all. And make a Chineke n'ohere ọma o nyere anyị niile ịdị ndụ n'ala ndị dị ndụ. Usoro celebrate our Christmas 2024. Eji m aha nwunye m na ụmụntakịrị m na nsọpụrụ n'ebe nna anyị dị venerable Clinton na ezinụlọ ya nọ na ndị wardens ndị mere ka m nwee ohere a ịnọ n'etiti unu taa. Na-asị ka ngọzi Chineke ọṅụ nke Christmas ka ọ pụta ihe na ndụ gị na ezinụlọ gị n'aha Jizọs Kraịst. Amen. Achọrọ m ka anyị tụgharịa uche site n'ebe anyị gụrụ ihe ọgụ nke agba ochie akwụkwọ onye amụma Aịzaya isi nke 61. Isaiah chapter 61 from verse 10 to chapter 62 verse 1 to 4. Ebe ahụ ka anyị ga-atụgharị uche ime ka anyị mara na Chineke bụ Chineke na-emezu nkwa ya. Amen. Isaiah chapter 61 from verse 10. Mmụọ nke Onye-nwe anyị, from verse 10. Obi ga-atọ m ụtọ nke ukwuu n'ime Jehova. Mkpụrụ obi m ga-etegharịkwa egwu ọṅụ n'ime Chineke m. N'ihi na ọ chịrị uwe nzọpụta yikwasị m. O were uwe mwụda ezi omume kpuchie m. Dịka onye na-alụ nwunye ọhụụ si ewere ihe ọma ike na-esi ihe ọma ike n'isi nke onwe ya dịka onye nchụaja. Na dịka nwaanyị a na-alụ ọhụụ si ewere ihe ejisi ike chọọ onwe ya mma. N'ihi na dịka ala si eme ka ihe opupu ya pụta, na dịka ubi agbara ogige si eme ka ihe a ghọrọ n'ime ya puo, otu a ka Onye-nwe anyị Jehova ga-eme ka ezi omume na otuto puo n'iru mba niile. N'ihi Zayọn, m gaghị edebe ọnụ m jụụ, na n'ihi Jerusalem, m gaghị anọ jụụ, ruo mgbe ezi omume ya ga-apụta ìhè dịka ọnwụ maramara, nzọpụta ya kwa dịka ọnwa nke na-enwu enwu. Mba dị iche iche ga-ahụkwa ezi omume gị. Eze niile ga-ahụ nsọpụrụ gị. A ga-akpọkwa gị aha ọhụụ nke ọnụ Jehova ga-agụ.
ị ga-aghọkwa okpueze nke ịma mma n'aka Jehova, na-apụ ike n'isi nke alaeze na ọ bụ aka Chineke gị. Agaghị agụkwa gị aha nwanyị arapụrụ arapụ ọzọ. Agaghị agụkwa ala gị aha ala tọgbọrọ n'efu ọzọ. Nna gị ka a ga-akpọ Hezba, a ga-akpọkwa ala ubi gị Buola, n'ihi ihe gị na-atọ Jehova ụtọ. A ga-alụkwa ala gị dịka nwunye. Praise God. Site n'ebe anyị gụrụ, Onye-nwe-ayi na-echetara mana gị na ọ bụ nzube ya na ọ ga-eyibe anyị uwe ọhụrụ, new clothes. Mgbe anyị na-aṅụrị ọṅụ maka Christmas, taa wee bụrụ Sunday so ka Christmas gara, wee na-agwa anyị site n'ọnụ onye amụma nkwa nke Chineke kwere, the New Jerusalem, gịnwa na mụnwa. Ebe a wee na-eweta fulfillment that salvation that is in Christ is salvation that removed us from sin, death, and hell. And then because God is a perfect God, God is a God that is, you cannot comprehend. Inweghị ike ịchịkọta otu Chineke si eche echiche, n'ihi na ọ na-ahụ echi tutu echi eruo. Sebe Chineke na-ahụ echi tutu echi eruo, Chineke wee kwadoro mana gị n'ụbọchị taa site na ndị amụma na ndị nkuzi na ndị kwadoro the liturgy of the church. Ha wee wepụta ihe ọgụ dịrị anyị n'ụbọchị taa from Isaiah chapter 61. Ime ka mana gị mata na God has promised to give us garments of salvation, giving us a new name in a new land. A new name in a new land. Gịnị ka ebe a na-eme ka ịghọta na Chineke anyị bụ incomparable God. Enweghị ha ga-eji atụrụ ya. Na mmalite emere ka anyị mara na Jesus Christ bịara dịka nwa amụrụ amụ, a babe. Then na ọ ga-abịa ọzọ, ọ gaghị abịakwa dịka nwatakịrị, ọ ga-abịa ọzọ na ọ ga-abịa ọzọ dịka eze. Emere ka anyị mara na mgbe Jizọs na-abịa na enwere olu na-eti mkpu, behold the lamb, nwa atụrụ Chineke, onye na-ebupụ mmehie nke ụwa. Nwa atụrụ, not even atụrụ n'onwe ya, kama nwa ya. Ị ga-ekwere na nwa atụrụ, ya na ịhụ na nwa atụrụ before, ị ga-ekwere na nwa atụrụ enweghị ọkpụkpụ. A na-apa ya apa ka apalite ya, n'ihi na onweghị ume nọ ya n'ime. John wee na-eti mkpu sị, behold, lee nwa atụrụ Chineke, onye na-ebupụ mmehie nke ụwa. Dị na onye a na-ekwu okwu ya, akwụkwọ nsọ wee gbaa ha ama ọzọ na mgbe ọ ga-abịa ọzọ, ọ gaghị abịa ha ka nwa atụrụ, ọ ga-abịa like lion of the tribe of Judah. Amen? Agụ nke ezinụlọ Judea. Ọ gaghị ahụzi nwa atụrụ, ọ ga-ahụzi agụ. Ya eme ka anyị mara ọzọ na nwa atụrụ a na-ekwu okwu ya na nke mgbe ọ bịara sị kanselọ, onye ndụmọdụ. Mgbe Isaiah kwuru okwu gbasara Jizọs na Isaiah chapter 9, ya sị na a ga-akpọ ya onye ndụmọdụ. Then akwụkwọ nsọ gbara m eke na mgbe ọzọ ọ ga-abịa, ọ gaghị abịa ka onye ndụmọdụ, ọ ga-abịa sị Judge, onye ikpe. Ọ ga na the throne with robe, commanding, go behind me, go to the right, go to the left. No more counseling, but judging. Today, Chineke wee na-eme ka mụ na gị mara nke ọma na o nwere ebumnobi, n'ihi na ọ chọghị ka mụ na gị laa n'iyi. Mgbe Paul na-agwa ndị Hibru okwu na Hebrew chapter 2, na verse 14, yes, he came to save us from sin, from failure, from distress, from disappointment, to make the weak strong, then to remove us from that water that swallows, from the oppressor, and then advocate us and give us to the life, to the level, to the water that will not swallow. I will not ije n'ebe sara mbara. Amen? Taa, Onye-nwe-ayi na-echetara m na gị site n'ọnụ onye amụma Isaiah na Chineke zubere na ọ ga-adị otu a. And nzube Chineke bụ a perfect arrangement. So what is that arrangement? The arrangement is that God is saying 2024 is coming to an end. Gị lee n'aka nri, lee n'aka ịdị, nwere ike ifili sị enwere particular thing Chineke na-emezube na ndụ gị. Enwere particular thing ka na-atụ anya ka o mezuo. Mana akwụkwọ nsọ na-agwa gị taa n'ọnụ onye amasị gị that God is incomparable. Enweghị ga-eji kọrọ ya, enweghị ga-eji tọọrọ ya. N'ihi na ihe ahụ i chere na ịnwetabe, Chineke nwere perfect plan for you. Amen? So do not be discouraged. Obi alụla gị mmiri, amakwala jijiji.
Onye amụma Isaiah mere ka anyị mara ọzọ na Isaiah chapter 40 verse 18 and 25 say, to whom will you liken God? Onye ka ga-eji atọrọ Chineke? Onye ka ga-eji atọrọ God? Gị lee that uncertainty na-eme n'ebe mana gị na n'ebe anyị na-ahụrịta onwe anyị n'ụbọchị taa. Gị lee ya gị na-anụ insecurity ka anyị na-anụ ma n'ebe a ma n'ebe anyị si wee bịa. Gị lee ya gị na-anụ stubborn spirit anyị na-anụ taa n'etiti ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa. Enwezighị achọ ka ọ taa ahụ kpata ego. Onye ọbụla chụzụ ka ọ ga bute ego ebute. That is why gị lara ụlọ asị gị be careful. Maka anọ halasị isi America. Abịa tres wa otu a ga-esi bụrụ gị. Mana ama na-enwe ndị na-arụ double shift. Am I communicating? Enwe ndị na-arụ night, shie ha night gafee morning. Ka ha nwee ike meet up kwụọ ụgwọ ụlọ. Save ego a ga-esend to Nigeria. Gị lọtazie Nigeria, a na-amonitọ gị oshi America. Ma ama na ikurule hit otu a mee gịnị fesa n'ala. Chineke mere anyị ebere n'aha Jesus Christ. Onye Abua Oma David wee sị anyị na Abua Oma 124 verse 1 to 5. If the Lord had not been on our side, they would have swallowed us. Ya na Chineke anọnyere ha anyị ma akụkọ ọzọ akọọla. Mana n'ihi na Chineke nọnyere anyị, ha agaghị emegide anyị. Amen? Taa, onye nwe anyị na-echetara m na gị ọzọ. No matter the overflowing level of that hot, yourself, overflowing, make overflow negatively in your life. Na Florida, I know tornado, I know cause. Among how high that negative influence. Negative. Man, God is saying to you as a Christian that you have to have faith. Then if you have faith, you must summon them. Because Jesus Christ promised, I will be with you. Amen? A prediction of righteousness is important. And a praise to God is also important. In Isaiah chapter 61, if you look at verse 11, let me read it. Verse 11 said, for as the earth bringeth forth her bud, and as the garden causeth the things that are sown in it to spring forth, so the Lord God will cause righteousness and praise to spring forth before all the nations. Achọrọ m ka ị na-ahụta naanị negative. Akwụkwọ nsọ na-eme ka anyị mata na God is a righteous God. Then if you are righteous, God has promised that his righteousness will be for the righteous. And because he's a righteous God, he will not abandon you. He will not leave you just like that. He will surely perfect that concerns you. N'ihi nke a, ụmụ Chineke, onye nwe anyị na-echetara m na gị na-asị na enweghị onye dịka Chineke. Ebe na-enwe onye dịka Chineke, na mụ na gị nwee ntụkwasị obi anyị n'ebe Chineke nọ, because all promised to do outstanding thing. Yes, 2024 is coming to an end, and God is still our God. Since he is still our God, his promise will never elude you in the name of Jesus Christ. Amen. He promised to restore Zion. He promised to restore Jerusalem. He promised to restore Judah. He promised to save you. That is why he gave his only begotten Son, Jesus Christ. The reason for the celebration, the reason for the season, the reason for the decoration all over the world, the reason for a lot of people miss their flight because passengers carry plane. Na Lagos, ndị gbara ticket eji ala Owerri. Ya na airline ebu mmadụ 100, ha na ndị mmadụ 150. Eruzie ndị na-achị ala akarizie seat n'ime plane. A na-adụzi ụdọ dịka ọmụ olue. N'ihi na onye ọla chọrọ ka ọ lara ụlọ. Ala jụụ ole ga-eme gịnị? Christmas. Am I communicating? The reason for the season, the reason for the traffic, the reason for the celebration, the reason for the decoration, the reason for the joy movement every corner. Today, a new name God gave to Israel is, you will not be Hizbah again. I will give you a name. You will now be Delight. Then again, God said, you will not be Bula again. You will be Buddha, that is married. Which means, so not to try, onye nwa na-achọ ka o mee ka o doo gị anya nke ọma. A sịkwara na 2024 achịkọtala taa, onye nwa sị na ngwa gị na enye gị a new name.
You are the delight of God. If you believe it, say amen. And God is reassuring you again that you will bear fruit. You will marry and bear fruit. Or marry and be like a fig tree. So God is assuring you, Jesus. The Holy Spirit is here with us. And God is calling you to come to the redeemed. Forsake all your sins. When Paul was encouraging us in Galatians chapter 3, where we read the second lesson, he talked about faith for the children of light. For you to be a child of God, you must have faith. All God is expected from us is faithfulness. Trust and confidence. God will diligently give to you because you diligently obeyed God. Amen? God is a perfect God. So no matter the circumstances, he will never fail you if you don't fail to trust in him. He is the same yesterday and he is the same today. That 2024 is coming to an end. Am I communicating? Ọtụtụ n'ime anyị agbaala ụgbọelu reda, ọtụtụ agba moto, ọtụtụ ihe abalị snow mmiri na even ụfọdụ n'ime anyị nọ na-arahụ ụra ga-eshi night na-alọta na-arahụ ụra na-drive ka onye drive ga moto a ọmụ nsọ Chineke. Gila ya n'aka ị ga-ahụ accident ndị gbariri kurie mana Chineke kwe ka mana gị kurie. Otuto dịrị ya n'aha Jesus Christ. Today God is reassuring you that while you have your faith in him, rely on him, he alone will do it again. No matter the year is coming to an end, there is nothing he cannot do. When you have his certificate of approval, you have everything because he is and he will be your protector. He is and he will be your promoter. He is and he will be your provider. He is and he will be everything in everything for you. Finally, look at that Isaiah chapter 62 verse 4. Chapter 62 verse 4. Thou shalt no more be termed forsaken in the name of Jesus Christ. Neither shall thy land any more be termed desolate, but thou shalt be called a new name, Isba, and thy land Bula, for the Lord delighted in thee, and thy land shall be married. Let us pray. Who is like unto thee, O Lord? Who is like unto thee, O Lord? Among the gods, who is like thee, glorious in holiness, fearful in praises, doing wonders, hallelujah. Achọrọ m ka ị kwụrụ ọtọ, biko jisi ike kwụrụ ọtọ ebe ọbụla nọ. Who is like unto thee, O Lord? Who is like unto thee, O Lord? Among the gods, who is like thee, glorious in holiness, fearful in praises, doing wonders, hallelujah. I want you to close your eyes. Look up to the throne.
God is speaking to somebody. You will not be desolate again. God is speaking to somebody. You will be fruitful. You will marry. Because I have decided to give you a new name. The trouble of 2024 is over. It will not follow into 2025. Because I will give you a new name. He will not abandon you. He's a faithful God. Your commitment, your faith in serving him will never be in vain. Yes, you will laugh again. Yes, you will smile again. Yes, you will rejoice again. Yes, you will give testimony again because his name is God, Jehovah Overdo. Anyị na-asọpụrụ gị Chineke nke mgbe ochie. Site n'ebi ebi ruo n'ebi ebi Jehova ịdịghị agbanwe. Anyị na-aṅụrị ọṅụ n'ihi okwu gị bụ eziokwu. Isi anyị taa na ị ga-enye anyị aha ọhụrụ. A sịkwarị n'afọ 2024 na-abịa na nchịkọta Chineke na ị ga-enye anyị aha ọhụrụ. Na ị gaghị eme anyị abandon dịka ndị na-anaghị amị mkpọrọ. Ya mere ebube ka ebube. Ihe a na-adịghị amị mkpọrọ n'ime anyị na-asị ya nụrụ okwu gị. Site n'ụbọchị taa ka anyị malite ime mkpọrọ n'aha Jesus Christ. Amen. Isi anyị ga-alụ di, we will marry. Na anyị ga-enwe ihe ahụ eji achọ ọdịmma. Dịka nwaanyị a na-alụ ọhụrụ eji achụ ya mma, otu a ka ị ga-achụ anyị mma, ọbụnadị chụọ anyị mma n'afọ ndị fọrọ afọ na ndụ anyị. Chineke anyị na-arụ a new decoration. Onye nwe anyị chụọ anyị mma n'aha Jesus Christ. Gị onye okwu gị na-adịghị agbanwe. Nyere anyị aka ka anyị dabere n'okwu gị. Nye anyị ike eji awụ ụmụ Chineke. Ka anyị wetụkwasị gị obi n'ihe niile. Ka ọbụnadị mgbe ị ga-abịa ọzọ Jizọs asị George ghara ịhụ anyị dịka ndị ikpe mara. Kama ka ịhụ anyị dịka ndị mere uche gị. Ndị ga-asị bata n'ọṅụ akwadoro unu site na ntọala nke ụwa. Ọnụ ndị mere ihe nna m na-achọ. Ya mere mmụọ nsọ Chineke ị ga-abara ya onyinye aka. Ị ga-abara ya ndụmọdụ. Ị ga-abara ya ntụziaka. Otuto dịrị gị eze ebe ị ga-emere karịa nke a site n'aha Jizọs Kraịst bụ onye nzọpụta anyị. Amen. Prayer. Ka anyị kpere Chineke. Collect. Collect nke dịrị ụbọchị taa. Ọ nọ na page 5 na mpempe akwụkwọ ebiri ebi. Chineke nke pụrụ ime ihe niile. Onye nyeworo anyị ọkpara anyị mụrụ naanị ya ikwesị n'onwe ya ụdị mmadụ anyị bụ. Ka nwa agbọghọ na-amaghị nwoke wee mụọ ya na mgbe dịka mgbe a. Kwee ka ihe onwe anyị ebe a mụrụ anyị ọzọ. Mee ka anyị ghọọ ụmụ gị site n'ịdọ anyị ka ụmụ na site na amara gị. Ka e wee na-eme anyị ọhụụ kwa ụbọchị site na mmụọ nsọ gị. Sitekwa n'otu onye ahụ bụ onye nwe anyị Jizọs Kraịst. Onye soro gị n'otu mmụọ nsọ ahụ dị ndụ na-abụkwa eze otu Chineke mgbe dum ruo n'ụwa ebighị ebi. Amen. Biko n'ime ekpere anyị ka anyị cheta ụmụnne anyị ndị nke mere njem, ndị nke gbara ụgbọelu, ndị nke nọ na Naịjirịa ugbu a naanị Jehova mazụrụ ọnọdụ ha n'ebe ahụ, but n'aka ya ka anyị tinyere ha. A na-arịọ onye nwe anyị ka ọ nọgidere ha, duru ha gaa ka mgbe ha ga-aga ka ha welata n'udo. Ọ bụ n'aha Jizọs. Ugwu ka anyị chetakwa ụmụnne anyị ndị nke agara ebe ahụ, ndị nke lara ala, ndị na-eru uju ugbo onye nwe anyị na Chineke a na-asị ka ị nọnyere ha. A na-asị na ihe nke ha ga-emebe a n'aka ya ka anyị na-etinye ya, ka emechaa ya otu ọ ga-esi wee dịghị ezi mma n'aha Jizọs. Amen.
ka anyị cheta ụmụnna anyị ndị nke taa mgbe a na-egbe ncheta igbe afọ ha. Anyị na-echeta ndị dịka Collins Njọkụ, Darlington Okoro, Obinna Ugoji, Chioma Ezichi, Chinedu Okonkwo, Chioma Roberts, Ezinna Ụlọma Nwogumbanewe, Agnes Njọkụ, Mary Akọahagotu, and Emmanuel Obumbadnoga. Anyị na-asị Jehova gị onye mazụrụ ụmụ gị ndị a. Anyị na-arịọ gị ka ị bịa were gị mmụọ nsọ gị tụkwasị ha, mee anyị ha ndụ n'elu ndụ, ma gọzie ha, kwee ka ndụ Onye-nwe-ayi na Chineke ahụ ha ga-eji wee na-enye aha nsọ gị otuto n'aha Jizọs. Amen. Biko n'ime otu aka ha na-echetakwa ụmụnna anyị dị nke ahụ na-adịghị, anyị na-asị Onye-nwe-ayi gị wụ Jehova onye nke nwee ike niile, ka ị bịa were ike ọgwụgwọ nsọ gị Onye-nwe-ayi na Chineke gbọọ ha, ka ha Onye-nwe-ayi na Chineke ha wee mara na gị wụ Chineke, ka adịghị dị nsọ nọgide n'ebe a nọ. Mgbe ọ ga-eme nwe na-adịghị anya anyị na ha ga-anọ ebe a wee too gị otuto wee fee ha nsọ dịka o si masị n'aha Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Biko ka anyị chetakwa ndị ọzọ ndị na-agba ememme afọ mgbe ha lụrụ di na nwunye. Anyị na-echeta ndị dịka Godwin Ugoma Chukwunyere, Jonathan na Ọdịnachi Ụwahemu, Ọdịnachi and Dorothy onye ise. A na-asị Onye-nwe-ayi na Chineke anyị ọgụnwa mere ọnọdụ di na nwunye. A na-asị Onye-nwe-ayi na Chineke iweta udo gị na ngọzi gị n'ezinụlọ ndị a. Mgbe Onye-nwe-ayi na Chineke ha na-adị ndụ gị, na-enye gị otuto mgbe niile n'ihi na ị hụrụ anya, gọzie ha, kwee ka udo gị na-achị n'ime ha, ka a ga-emecha n'ikpeazụ na ka e wenye aha nsọ gị otuto, ọ bụ n'aha Jizọs. Amen. Na nchịkọta ekpere anyị, Onye-nwe anyị na-aṅụrị ọṅụ n'ihi na enweghị ihe na-apụghị ime, n'ihi ụmụnna anyị ndị gara njem site n'isi nna anyị ukwu dị Venerable Clinton na ndị anyị ndị ọzọ ndị si mba dị iche iche wee gaa mba ndị ọzọ wee gaa ụlọ maka ọṅụ Krismas. Onye-nwe anyị ewere ndụ ha gba ibe n'aka gị. Ị ga-abụrụ ha Chineke, ị ga-echedo ha, ị ga-anapụta ha n'aka ndị kidnapping, ị ga-anapụta ha n'aka ndị ọgwụ nshi na ọgwụ aja, ị ga-anapụta ha n'obi ọjọọ na aghụghọ. Ị ga-ekwe Onye-nwe anyị njem ha ga-abụ ihe otuto wee nye gị site n'aha Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Anyị echeta ezi Chineke ka ha rabụ ndị nwere nrịanrịa n'ụzọ niile dịka anyị rụtụrụ aka ọrịa nke ọnụ ahụ na nke mkpụrụ obi. Jizọs, mgbe anyị na-aṅụrị ọṅụ maka ọbịbịa gị, anyị na-arịọ ka ụmụ gị ndị a ka uru ha ga-eketa bụrụ ọgwụgwọ nsọ si n'ocheeze gị metụ ha n'aha Jizọs Kraịst. Kasị ezinụlọ niile na-eru uju obi, ndị mmadụ ha nwụnahụrụ bụrụ ha ihe niile n'ime ihe niile, dịka ịbịara ezinụlọ Mata na Mary ihe ọhụrụ wee mee, ka site n'olili ozu na akwamozu ka ihe ọhụrụ mee n'ezinụlọ ndị a niile n'aha Jizọs. Nara ekele ezi Chineke site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Ka agụkọ Amara nke Onye-nwe anyị Jizọs Kraịst na ịhụnanya nke Chineke na mmekọ nke Mmụọ Nsọ dị nye anyị ugbu a na mgbe niile. Amen. The peace of God be with you and love. Please let us rise and give one another sign of praise. The peace of the Lord be with you. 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 Ahụrụ m gị n'anya, ị bụ onye ụwa. Ahụrụ m gị n'anya. Come on, come on. What next? Warden will come give the announcement. Offertory hymn, general offering, of chorus, closing prayer. Ahụrụ m gị I n'anya. think children will do a performance, but let me check. We don't have that time. Ahụrụ m gị n'anya, ị bụ onye ụwa ọma. Ahụrụ m gị n'anya. Praise the Lord. Hallelujah. Please, may we be seated, please.
We'll now invite the senior warden to come and give us an announcement for the word. Good morning, everyone. Mamani. Good to see you all today. Welcome to those who are in person and those who are joining us virtually on YouTube as well. It's good to see the children here. They are filling up our space that adults have, have left for them. It's good to see them. And let me thank Venerable Olebara for his wonderful sermon and for always being answering the call when we call on him to serve with us. We appreciate him and thank him for joining us today. Just a couple of announcements. These are repeats, but just to reiterate. So we have New Year's Eve service starting at 10 p.m., obviously on New Year's Eve. So we'll be here just as watch night service. So please come, invite your friends. It's a good way to start the year off. Also, a reminder that we are about to get into 2025, so if you haven't already done your pledge, you can do so now. The ushers have a paper pledge form. If you like one, you can raise your hand and they'll give you one. And of course, you can do it on Realm and it'll be posted online as well, how you can pledge. And just in addition to that, in this country, everyone had a end of year giving. Many organizations, non-profits, they send out mailers, email, all types of things, reminding you that the year is almost ending. Of course, we are 501c. Any donation you give to church, you can write it off on your taxes, but you have to make that contribution before 2025. So you only have a few more days. So I encourage you to consider all things for your end of year giving. And that may also, if you haven't fulfilled your pledge for 2024, you can still do it during that period of time. All praise be to God. Please, we did not forget our organist, Mr. Sonny. Today is his birthday. Please, can we sing happy birthday to him and all the rest of the people that had birthday today, please. Sonny, give us a tone. Again, Study Bible 27, hymn number 27.
last verse. May we rise, please? Please, you may be seated. Just in our usual tradition, we have to do our normal Thanksgiving. So, why Gababara Chineke, can the ushers get with the baptism? Because the choir, please give us a chorus. Eluwa jikere ezainabia, ụwa jikere ezaina, onye ọbụla jikere, o jikere ụwa jikere ezaina, eluigwe jikere ezaina, o jikere
Amen. Ka anyị kpere Chineke. Kelee Chineke onye mere ka ị soro n'ofe nri a taa. Ofe nri ikpeazụ, Sọnde ikpeazụ n'afọ 2024. Kelee Chineke na okwenye ka ị nwee ọgbachi. Onye ize ndụ, onye a ga-eji jụọ gị selebe Chineke gị nọ. Kelee ya bụ onye mere ka ị soro ndị nsọ anya na-ahụ na ndị anyị na-adịghị ahụ ịbịa kpọrọ ya isi ala. Aṅụrị m ọṅụ mgbe ha na-asị m ka eje n'ụlọ Jehova. Kelee Chineke n'ihe ọṅụ nke a. Kelee ya n'ihi ozi na o ji gị jee n'ime ụlọ ụka n'afọ na-agabiga 2024. Kelee ya n'ihi na mgbe a na-achọ ụfọdụ mmadụ achọ ha ga-achọ. Mgbe ụfọdụ mmadụ oche ha dị empty, okwenye ka oche gị dịrị empty. Kelee Chineke. Kelee ya n'ihi ụbọchị taa na okwu nsọ ya ka ọ gwara gị na enye oge ahụ ọhụrụ na ị ga-amị mkpụrụ. Na enwere mmasị n'ihe gbasara gị na ya ga-emezukwa ebumnobi ọma ya n'ebe nọ. Rịọ Chineke si ya ka okwu ya mezuo na ndụ gị na ezinụlọ gị. Chetara Chineke ihe ahụ ị na-enweghị ike imeli onwe kemgbe 2024 na-agabiga. So onye nwe mere m ebere. Amaara m na ị pụrụ ime ya, maka m na ị ga-eme ya. Mee ya ka obi dị m mma. Ikpeazụ, rịọ nnọnyere Chineke n'ime abalị ole fọrọ n'ime afọ a na-agabiga ka Chineke duzie gị nke ọma. Rịọkwa ka onye gị ike ịbịaghachi ọzọ n'ime afọ ọhụrụ, ọbụnadị ma ị ga-abịa ime crossover night na 31st. Rịọ Chineke onye gị ike ebube ya zute gị, ka ịma mma ya pụta ihe n'ebe nọ gị na ezinụlọ gị. Ekpere anyị bụ n'aha Jizọs Kraịst. Amen. Nara ekele anyị Chineke ọma. Ka onye ọla ebere gị pụtara ihe n'ebe anyị bụ ụmụ gị nọ. Iduru anyị, chere anyị site na Jenụwarị 1 ruo taa bụ Disemba 29. Sọnde ikpeazụ n'ime afọ nke a bụ 2024 na-agabiga n'isi anyị. Anyị na-akpụrụ gị isi ala onye nwe anyị na-asị gị daalụ rinne. Thank you, sir. Ikwenye ka anyị nwụchuo. Ikwenye ka ọrịa jide anyị. Ikwenye ka ihe ekwensu zubere na ndụ anyị mezuo. Ikwenye ka echiche onye iro mezuo n'ahụ anyị. Ikwenye ka obi ọjọọ ndị kpara ya si mezuo n'ebe anyị nọ. Kama na ebere gị Chineke ịtụrụ anyị n'agbụ. Agbụ ihe ize ndụ niile. Agbụ nrịrịa. Agbụ okwu n'ụka. Agbụ ihe anyị na-amaghị isi ya n'ọdụ ya. Iwe nye anyị ndụ ruo n'ụbọchị taa. Anyị wee na-aṅụrị n'ihu ebube nsọ gị. Na-asị onye dịka gị Chineke. Gị onye mechiri emesoma niile ndị a, otuto niile, ọjịja mma niile, nsọpụrụ niile ya bụrụ nke gị site n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Onye nwe anyị na-arịọ gị biko mere anyị ebere. Ihe aha na-asụ anyị ude n'obi nke ị na-emebe Chineke ị maara ya. Onye nwe anyị na-anụ isi ude nke ndị gị dịka ị kwere nkwa n'akwụkwọ nsọ na ị ga-emerịrị ya. Onye nwe anyị ka anyị na-agafe 2024 na-abanye 2025. Ọnọdụ ahụ na-adịghị atọ anyị ụtọ na 2024 Jehova, anyị agaghị ebu ya gafee 2025 n'aha Jizọs. Amen. Gị onye na-atụ n'agbụ, ị ga-atụrịrị anyị n'agbụ. Onye nwe anyị Jizọs, ị ga-atụrịla anyị n'agbụ n'ihi isi bịakwute na anyị abịala. Ọnọdụ ahụ nke na-adịghị enye anyị afọ ojuju, Chineke gbanwee ọnọdụ a ma mee ka anyị mịa mkpụrụ n'aha Jizọs. Amen. Gọzie aka ọrụ anyị, gọzie nwunye anyị, gọzie di anyị, gọzie ụmụ anyị, gọzie ụmụnne anyị, gọzie ihe anyị nwere, ka anyị na-amụba dịka amara gị si amụba. Ka mgbe anyị na-abanye n'afọ ọhụrụ, Chineke isi na anyị ga-amị mkpụrụ, na ị ga-enwekwa mmasị n'ebe anyị nọ, ka ndị mmadụ si n'ihe ị ga-emere anyị wekwere na ịbụ Chineke n'ezie n'aha Jizọs. Amen. Anyị ije ozi nke ụbọchị taa tinye n'aka gị. Onye nwe anyị duru anyị jee mgbe anyị na-eje, dulata anyị mgbe anyị ga-alọta. Ekwela ka ihe ize ndụ rute anyị arụ, ọnwụ, nrịrịa, okwu n'ụka, anyị ji ọbara Jizọs na-ekpuchi onwe na ọ gaghị erute anyị arụ. Anyị na ezinụlọ anyị niile na-arịọ Chineke anyị na mgbe izu a ga-abịa na nchịkọ, mgbe a ga-amalite izu ọhụrụ, a ga-agụnye anyị na ndị ga-abịa n'ụlọ gị. Anyị ga-eso bịa kpọrọ gị isi ala ekele. Anyị ga-eso bịa jaa gị mma. Nara onyinye niile nke anyị nyere gị n'ebe a taa. Abụ otuto nke si n'obi anyị pụta, onyinye nke si na-akpa akụ ihe nyere anyị ka anyị nyeghachiri gị. Onye nwe biko ka ọ tọọ gị ụtọ dịka aja dị ndụ. Nara ha doo ha nsọ, gọzie ha n'ihi aha gị, ma kwee ka mmụba ngọzi gị bara anyị na ezinụlọ anyị ụba site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Si n'ebe nsọ nke ala n'udo, ṅụrịa ọṅụ n'ime ọṅụ nke onye nwe anyị na-enye.
enwere obi abụọ n'ikpere Chineke. Gaa n'ihu nwe okwukwe n'ihi na ọ bụ faithful God. Ọ ga-emezu ya. Ọ ga-emezu ya. O kwere gị nkwa, ọ ga-eme nkwa ya. O kwere gị nkwa na ị ga-enwe aha ọhụrụ. Mgbe ị na-enwe ntụkwasị obi na nke a, ka ngọzi Chineke pụrụ ime ihe niile bụ Chineke Nna, Chineke Ọkpara na Chineke Mmụọ Nsọ dị n'etiti unu niile, dị n'ezinụlọ unu, ugbu a ruo mgbe niile ebighị ebi. Amen. I get with Ofufe right to an Angela Destiny Bible 101, hymn number 101. n'ezi nnọnyere gị site na mmalite ofufe a ruo na nchịkọta ya. Ime na n'ihi ngọzi nke okwu gị, ime na n'ihi ọṅụ inyeghachiri anyị, ime na Jehova n'ihi na ịkpalile mmụọ anyị icheta ọzọ na ịnọnyere anyị. N'ihi ya anyị agaghị atụ egwu, anyị agaghị atụ ụjọ. Were amara gị duru anyị laa n'ụlọ anyị dị iche iche. Kwee ka izu amara anyị mma, ka mmekọ anyị na ụmụ mmadụ bụrụ ngọzi na udo, ka amara gị pụta ìhè, ka ọ na-ewe gbaa ma n'imezuo ha. Otuto dịrị gị onye ọma, ebe ị ga-emere karịa ihe ndị a site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Onye-nwe anyị nọnyere unu. Overnight. Bless you. Merry Christmas. Bless you. Please get my books together. I got a program. I have a stack. I already went home.
Shout hallelujah.